Igbo ekene m unu eji m n'aka na unu nọsị mma. Ana m anabata unu tata na agba nke iri in our series of learning. Ndị ọ bụ izizi bụ tata isonye anyị unu mere nke ọma. Unu bụ ndị na-esonyekwana anyị eri oge daalụnụ. Ihe dịka unu nye akọkwana m ọ ka bụkwa unu nwaanyị Ngozi Mmadụ, onye nkụzi Igbo gị na Igbo Amaka TV. Igbo niile asị m ka udo dịrị unu. Etufu ya gabana n'izu gara aga anyị malitere ịmụ maka mkpụrụ osisi na mkpa akwụkwọ ndị anyị nwere n'ala Igbo ya na ihe a na-akpọ ha n'asụsụ Igbo. Ọ bụrụ na isonyeghara na ya bụ vidiyo na ya ebe a na-edewapụta ihe bụ the description box, ị ga-afụ link ị ga-eji wee nene vidiyo nke anyị melụ n'izu gara aga nye na vidiyo ndị nke anyị melụ n'izu ndị ọzọ gagara aga. If today is your first time, you're more than welcome. My name is Ngozi Mmadụ, like I said earlier. Please check the description box and you will find the link to other of our previous videos. Last week we made mentions of all the fruits we have in Igbo land, what they are called in Igbo language, and today we're going to start from where we are going to continue where we stopped last week. We are going to continue with vegetables, and from vegetables we are going to go over to other foods that we have in Igbo land. Tata anyị ga-amalite ịkpọ mkpa akwụkwọ dị iche iche ndị anyị nwere n'ala Igbo. Anyị sizie na ya anyị abanyezikwa na nri dị iche iche ndị anyị nwere n'ala Igbo. Anyị sizie ebe a anyị abanyezie na nri dị iche iche. Ka anyị hapụ igbu oge unu na nkọwa ozi anyị nke tata, ka anyị gaa n'iru n'ihe ọmụmụ anyị nke taa. Abịa na mkpa akwụkwọ, ndị Igbo nwere mkpa akwụkwọ dị iche iche. Mkpa akwụkwọ ọbụla ifo n'ala Igbo bụ ezigbo ọgwụ ka ọ bụ. Ya bụ na ọ bụrụ ihe kwesịrị dị na-akọ mmadụ akọ na ngwuri, onye ọbụla kwesịrị inwe mkpa akwụkwọ ndị anụnwa na ngwuri. Nke unu na-anya kịta bụ onugbu, ya bụ bitter leaf. Unu na-anụ maka bitter leaf soup, ọ mkpa akwụkwọ a ka a na-eji esi ya. Ndị Anambra ekene m unu ma kenekwe ndị Ogidi, asị na ndị Ogidi sinarịsị n'ofe onugbu. Ị na-anụ maka onugbu otu a ka ọ na-adị, iweta ya fọọ ya iwe weli ya sie nri, a na-aṅụkwa mmiri aṅụ. Ọkwa ezigbo ọgwụ kara aka ka ọ bụ ihe ọ na-alụ n'arụ erika. Nke anụnwa bụ ụgụ ndị oyibo kpọrọ ya pumpkin. Otu a ka akwụkwọ ụgụ si adị. Ihe ndị a bụcha ihe mkpa akwụkwọ a na-akọ na ngwuru onye ọbụla. O nwere oge ọ na-elu ọbịa buo ike, ma ọ kacha ọbịa buo ike. N'ime ike ya anụnwa ka a na-esi ewepụta mkpụrụ nke a na-akọ mgbe ọzọ. O nwekwe ndị na-esi nya bụ mkpụrụ lie nye elie. Otu a ka mkpụrụ ya si adị. Onwe ndị na-ewere mkpụrụ ya lie nye elie, mana a na-ejikwa ya esi ofe. Ịbata ebe a kọrị otu a ka ọ na-esi etochi. Mana nna m bụ onye ọrụ ugbo. Adị m echefu a na ugbo anyị echefu. Nke a bụ ọkazị, eriri ọkazị ha ndị Ngwa, ndị Imo, ekele m unu. Ofe ọkazị so n'ofe m fụrụ n'anya, ibu ndị na mamari esi. Otu a ka ọ na-esi adị. Ha were ịsamụsicha ya otu anụnwa, ife a na-atọ. A na-ebi ya kịlịkịlị eweweli ya wee sie ofe. Ejikwa esi ofe ogwusi, ọ na-ama mma na egwusi nke pụrụ iche. Na-elinugo ọkazị. Nke a bụ ụtazị. Akwụkwọ ụtazị bụ ezigbo ọgwụ ka ọ bụ n'ala Igbo. Ihe eji esi erika. A na-eji esi mmiri, a na-eji esi ji nwaanyị mụrụ nwa, a na-eji esi ofe nsala, a na-eji esi pepe supu, a na-ejikwa ya ịchọ. Ọ bụ na ị na-atakwa ụkpaka, ọkwa ụtazị nụnwa ụtazị ka a na-etinye na ya wee mee nye ka o nwee mee gịnị, ka o nwee nutu inu. Ihe ọbụla na-atọ bilibili nwere ụtazị fesatọ na ya. Ịnya bụ ihe ọkụjọ, ihe niile eme ka esensị, ihe niile ara anyị mmụọ. Nke a bụ ụzịza. Otu ụtazị nọkwa otu aka ụzịza na a na-ejikwa ụzịza esi ofe. A na-eji esikwa pepe supu na ndị otu ya, ma ji nwaanyị mụrụ nwa, ma nni nwaanyị mụrụ nwa, ma gịnị. A na-ejicha ụtazị esi ha ncha. Ịchọkwa ka ofe onwe ụdị senti ụtazị ụzịza anụwa na-enye, ihe dịka iti ya na-egwusi maọbụ tii ya n'ofe ọkwụrụ. A na-eti ya n'ọha. Otu a ka mkpụrụ ụzịza na-esi adị. Ọ na-enye ka a na-eji esi ofe nwaanyị mụrụ nwa, na-esikwa pepe supu na ndị otu ya. Nke anụnwa abụrọ ife ndị obodo ndị ọzọ na-akpọ, ife ndị banya na-akpọ ya bụ mgbọlọdị, ya bụ water leaf. Ị na-anụ maka mgbọlọdị, ya ka eji esi ofe akwụkwọ. Ndị na-esi oduka ịkọ na gị nọ mgbọlọdị ka eji esi. Ọ na-enwe nnukwu mmiri, ya bụ na ị ya agbakwa ya n'anwụ maọbụ na ibu ụzọ sipụ ya zachapụ mmiri, maka na ọ na-enwe mmiri
mmiri pụrụ iche anyị mgbe mmamuchi yuzie ọ na-achịkpọtụ ya echekpọ ka mmiri a nwee ike wee mee gịnị wee dry ya nke anụnwa amụrụ m ihe a na-akpụ ya n'Igbo mana ihe anụnwa bụ green ka a na-akpụ ya mma m na-eji ya agwọ ji anyị nata skuul otu anụnwa ma na ji na-apụ ọkụ adịgoredi ọ green a ka a na-eji ọ na-epulu onwe ebe ịyalụ mkpụrụ ya opuluzie gaba anya bụ ihe mgbe ọbụla efu ya ọ na-etolu onwe ya nke anụnwa bụ ahịhara ndị na-esi ofe ọkwụrụ ahịhara na-ama mma iji esi ofe ọkwụrụ ejikwa esi ofe mkpa akwụkwọ ahịhara amara m ihe ndị ọzọ na-akpụ ya ọkụ amara m ihe ndị obodo ndị ọzọ na-akpụ ya mana ahịhara ka m ji wee mali ya o so n'otu mkpa akwụkwọ anyị nwere n'ala Igbo nke a bụ nchụọnwụ ndị oyibo kpọrọ ya scent leaf ka asị na mint leaf isie onye afọ na-asa onye jedijedi na-eme a na-aṅụkwa mmiri ịfọcha mmiri otu a ṅụọ ya maọbụ ọ bụrụ na nwatakịrị jedijedi na-eme eto ya nya n'ike ọkpachie ya ike ahịhịa nchụọnwụ bụ ezigbo ọgwụ ka ọ bụ a na-eji iwere esiche goat meat pepper soup ebe a ife niile a na-ekpo nke a bụ ụgbọgụrụ so n'otu mkpa akwụkwọ enwere a na-eli eli otu ejikwe mkpa akwụkwọ ya weli esi nri igbuwa ya otu a isie nye ịbịa kọpụta imi ya ịkọpụta ya na-eji agwọ ji anyị na-eligwe sọọsị ya witi mmanụ ihe niile ndị a bụcha ihe nna m na-akọ ihe ndị ada aka anyị akọ ụgbọgụrụ so na my favorite ma ọ bụrụ ndị silo oyibo afụrụ m ya n'anya ma enweli ya gwọcha ji nke a bụ ọkwụrụ ndị oyibo kpọrọ ya ọkọrọ ka ha si na ọkra nke a bụ na ọ bụ ọkwụrụ so n'otu mkpa akwụkwọ anyị nwere n'ala Igbo a na-eji esi ofe isicha ofe ọkwụrụ otu anụma ọ na-ama ezigbo mma ebe nna alaike ofe ọkwụrụ bụ iji eli agidi agidi o nke a bụ akwụkwọ anyala sokwa n'otu mkpa akwụkwọ anyị nwere n'ala Igbo a na-ejikwa akwụkwọ anyala esi ofe a na-eweta otu asa anya asa mma m na-asị na-eweta otu ọsacha anya obi onye ka salad ọbịa tinye onions onwere ngaji kulie na-atịa ihe a bụ ajọ ọgwụ ọbara ka ọ bụ ihe a bụ akwụkwọ anyala ya bụ garden egg akwụkwọ ya bụ ihe anụnwa akwụkwọ anyala ọkwa otu mkpa akwụkwọ anyị nwere n'ala Igbo nke a bụ ofe ọha ịbịa were ofe ọha bịa nwere nwa tụcha ụzịza tụchanye enyi ya bịa sisie nye ife niile ara enwe wite ogili bụkwa nke lele ezigbo ele ọ bụrụkwa ogili ọha so n'otu mkpa akwụkwọ anyị nwere n'ala Igbo a na-eji esi ofe otu a ka o si adị o nwere mkpa akwụkwọ ọzọkwa anyị nwere n'ala Igbo mana from the particular one na ịntanetị a na-akpọ ntụrụkpa so n'otu mkpa akwụkwọ anyị nwere n'ala Igbo ọ na-adịwakwa otu ọha na-esi adị otu esi ejikwa aka adọbisi ọha otu a ka a na-esikwa adọbisi ya iwere ọkpụkpọ okporoko wee si ofe ntụrụkpa ebe a ihe abụcha simple soup a na-esi ihe a na-ama mma ngwakwanụ ndị be anyị anyị ga-akwụsị na ebe a anyị ga-amalitekwa n'izu na-abịa abịa cherenụ a na nchekwere na gịnị na maga chefuo n'ofe ndị be ka anyị ofe achara ndị ngwa ekele m unu ofe achara sokwa n'otu ofe mkpa akwụkwọ anyị nwere n'ala Igbo otu anụnwa ka ọ na-esi adị ịbịa wetazie bịa hazie ya ahazie tupu iwere ya bịa sibe nri unu elinugo achara witi akpụrụakpụ mgbam ihe a kịta bụ egusi akpụrụ akpụ wite akpụrụakpụ mgbam ejetie dị ọkazi ndị be anyị ya malite n'izu na-abịa abịa ka anyị kwụsị n'ebe a Igbo nwe m ebe a ka ihe ọmụma nketa ya abịa n'isi njedebe ọ ya adịkwa n'isi na-abịa abịa oge anyị ji ewetara unu series of learning biko ọ bụrụ na o nwere ihe nchefuru ikwu mee ka anyị malụ na the comment section anyị ga-amalitekwa ebe anyị kwụsị n'isi na-abịa abịa ruo oge anyị kọwachara ihe niile gbasara nri anyị nwere n'ala Igbo anyị ọ bụrụ na ihe mmadụ nọ n'ala Igbo ụdị ihe anụ onye na-akọwa ya ị na-esi ya na afọnụ ka esi ahazisi ala nsogbu adịrị o nwere ike n'ọdịnihu anyị gaghị anụ n'ala Igbo enwe ike anyị emegharịa ihe onyonyo anụma gosipụtasie nri dị iche iche ndị Igbo nwere ya na ụzọ dị iche iche esi ahazi ya mgbakwa na Igbo bụ Igbo
ka anyị fụ n'izu na-abịa abịa ka emesịa ahụ.